nne 2003 is a newcomer n'obodo Sauti. I know someone that has been in obodo Sauti since 1994 and never went home for the first time. Hey! Mgbe m na primary school ka na-ejekwa o ka mmadụ nọ n'obodo a ma ọ nabere ụlọ isi na ife agba aka ọkwa nkwube ọ dịka ya sị na ma na-akọ erika ka edi ife na-emedi nwaanyị a ọjọọ si n'ọpụta na-akọ ife ọ na-amarọ 1994 ka mmadụ aka narụrụ ụlọ onye n'obodo Sauti ọka na-akwa na o ọkwa ịma ma ọka dịskwa ndụ because na onye nọrọ 1994 nwaanyị obodo ejibe bọtụ gbuo onye ha wee ka dọnọ ọkwa Chukwu na meli ebere ọka dị ndụ onye na-ebe a 1994 ịka dị ndụ aka ejibere bọtụrụ wee gwelie yi mgbuli afọ ịka dọnọ si jekwe kpa anya aka na alụ mama ọ na-emelezikwa alụ kpakwu ya aka kpa ya push onye aka mama ọ nọsikwu ya si jekwe marụ ma ọ nọsikwu ya. Hey! Agwọ wee kedo gị from be nna gị ka nke kedo onye ebe anụ akedolu gị ọ bụrụ ọgwụ sikwa na ọ ya elelọ 1994 mgbe anọsa mgbe enu ka bụ anọsa ma nke esi ekwe mgbe enu ka bụ anọsa isi na mmebi mgbe asef ndị obodo aka na-akpọsi kwurikwuri ka ị bịara bụrụ ike naba idonọ so chelo onye na-ebe a 1994 mgbe ụmụ anụmanụ anụ aka bụ kano n'isi enwere ifefa pasta ibielo bukeli that's nyakọli ike that's pali ike apalụ nawa be nna gị ika dono wee lụzie kịta ebe niile kpogoro ka that's ebe niile kpogoro ka ni cement ka obodo kpogoro nkụ ka kwirikwiri ka ị ka nọsi imezie gịnị ifo na onye anọs agwa m unu jee nukwa anya aka that's je mpu meseni aka mama ọ na-emeghele sikwa alụ because ọ nọsikwa ọpụgo onye nọ ebe a 1994 ka n'obodo a na-eme gịnị ọ nọsikwa ọ bụ osikwa ya nọ ife ọkwa spirit eku na afụzi ekwusigokwa m emekwu na asị na m a na-ekwuka ịmara onye nọ n'akụkụ gị bịara ebe a nụwa na 1994 ọ ịnụchala ya na ntị gị na ọ n'obodo a 1994 ka nọrọ n'akụkụ gbawakwa ka ọ kpaịrị ọkwa ndị mmụọ ka gị na ya na-abụ